Njọ na ịdị asọ anaghị ejikọ ọnụ. Ihe ọbụla Chineke jiri ngozi ya n'ọnụ na tupu ekwe nkata. Site n'okwukwe anyị na Chukwu, anyị ga-agọzi ihe a nke ga-etulite nke okwukwe anyị, tụpụsịa ike nke onye. Ugbu a, ka anyị kpọkuo Chukwu nna anyị ka o were ike ya gbadata na mmiri a, ka anyị ga-eji ụmụ anyị na-ekwe ya chekwawa were ya. This is the adoration ministry. Don't leave adoration ministry. For your God is indomitable and indestructible and ever indefatigable. Thank you.
Thank you.